vibes. Ijele Ojofo Ghana Chobi fi game Chobi fi game onwe gị nwanne m nwoke Chobi fi game Chobi fi game my dear brother Chobi fi game ka inyere onwe gị aka n'ụwa Chobi fi game ka inyere onwe gị aka n'ụwa onye lụrụ ọrụ ga-eri ụgwọ onye dị ndụ ga-akpata ego onye lụrụ ọrụ ga-eri ụgwọ onye gbarụ mbọ lacha aka ngwa Chobi fi game ka inyere onwe gị aka n'ụwa Ijele ụmụnne na ụmụnna m onye ọbụla Chobi ife ọ ga-emere onwe ya onye bịara ụwa bịara ya ọ bịara ụwa ga-arụ ọrụ my brother o nwere ife ga-alụlụ chi gị ngwa Chobi ife ga-eme Chobi ife ga-eme my dear brother Chobi ife ga-eme ka inyere onwe gị aka n'ụwa Chobi ife ga-eme ka inyere onwe gị aka n'ụwa onye iberibe Chobi ife ga-eme ka inyere onwe gị aka n'ụwa onye na-egbu ndị mmadụ Chobi ife ga-eme ka inyere onwe gị aka n'ụwa ọchọ ngọnọgụ Chobi ife ga-eme ka inyere onwe gị aka n'ụwa onye na-emezi n'ụwa Chobi ife ga-eme ka inyere onwe gị aka n'ụwa onye lụrụ ọrụ ga-eri ụgwọ onye dị ndụ ga-akpata ego onye lụrụ ọrụ ga-eri ụgwọ onye gbarụ mbọ lacha aka ngwa Chobi ife ga-eme ka inyere onwe gị aka n'ụwa ewu ụmụ Igbo ife mfụrụ ka m na-ekwu ife njibi ụwa bụ egwu ji mụ na chi m ife marụ mmadụ nụ mma ife dị nụ mma si na chi Chineke bịa were aka gị duo m n'ụwa anyị onye buru ebu ebubo isi kara aka na-ebu ogidi my brother ije n'ụwa bụ ofu mbịaghị ụmụnne m no condition is permanent mana akụnye ọtọ zọbụ onwe gị there will be no food for lazy person ụmụ Igbo stop dating a jobless girl she will make you to lose weight she will not leave you to see load ụmụ Igbo ngemenụ nke njibụ mmadụ nke fọrọ afọ fọrọ chi Chineke mekwe na mgbere gbajio n'ụwa anyị onye na-achọ mgbe nke anwụe onye na-achọ ọnọdụ damụ Chineke ya were na zero mmiri ọfọ ngwa Chobi ife ga-eme Chobi ife ga-eme my dear brother Chobi ife ga-eme ka inyere onwe gị aka n'ụwa Chobi ife ga-eme ka inyere onwe gị aka n'ụwa onye iberibe Chobi ife ga-eme ka inyere onwe gị aka n'ụwa onye na-egbu ndị mmadụ Chobi ife ga-eme ka inyere onwe gị aka n'ụwa ọchọ ngọnọgụ Chobi ife ga-eme ka inyere onwe gị aka n'ụwa onye na-emezi n'ụwa Chobi ife ga-eme ka inyere onwe gị aka n'ụwa onye lụrụ ọrụ ga-eri ụgwọ onye dị ndụ ga-akpata ego onye lụrụ ọrụ ga-eri ụgwọ onye gbarụ mbọ lacha aka ngwa Chobi ife ga-eme ka inyere onwe gị aka n'ụwa Ijele anya fụrụ ugoto olu ugo n'oge amaka mma onye lile ọjị kpaa ya nkụ n'ọjị bụ oke osisi anaghị esi bobongo
gara aka na-ebu ogidi n'ụwa anyị ife njibi ụwa bụ egwu chi mụ na chi m onye jiri aka ya ma onwe ya maka ihe ụwa emesịa na ọ ga dị mma onye ji n'uwe m ọnụ echi dị ime egwu chi ka na-etinye akara njibi ụwa egwu chi m ka njibi ụwa mụ na chi mere na m eburu egwu m binie ka njekọ n'odegbue ndị na-eme ọgọ n'egwu ntiri na m abatana ameburu ịgba n'aba Germany anje zụta oke nwa arụsị David va nnukwu mmọnwụ ana m ekene David Chimerumeze mba dị iwe Chief akụdị na nwa 1 to 1 million nwa ndị a n'iche ndị aja agụọ n'izu ọgụọ oji 1 million eme ọjịọ n'izu ọgụọ arụsị David va nnukwu mmọnwụ ana m ekene obere nwa kpara akụ na nwa arụsị Daviva Chief akụdị na nwa arụsị Daviva Agu Ochi Ogu ekene gị n'ịbalụ mmọnwụ ndị nyere aka yiri nna arụsị Daviva o ji 1 million eme n'ọjị ana m ekene aka na-eme ọgọ n'egwu m na Germany arụsị Daviva ya bụ CEO Daviva Group of Companies Nigeria Limited ya bụ CEO Daviva Gold ndị na-atụ gold dị mma n'ụwa Daviva onye dị ka ga-akọkwa na mo Daviva ndị ejeje mba nata mba na-egwu mo Daviva isi m kenere gị ka je kene mama mụrụ Daviva nwa nwa arụsị Daviva Chief Mrs. Honorable Gloria Uche Mbadiwe polisi nwanyị mama mụrụ Daviva ọfaro ndị zọgụ mama bụrụ ịgba n'awa Malaysia ka njem je zụta oke nwa Ezeringeti na Malaysia ana m ekene Ikechukwu Austin Agodi Ezeringeti Malay n'oke arụsị aka na-eme ọgọ n'egwu m arụsị Malaysia Ezeringeti na Malaysia ana m ekene eze na-akwado akwade na Malaysia eze na-eme ọgọ n'egwu ntiri ana m ekene ya bụ CEO Austin Integrated Global Limited ya bụ CEO Casaloso Hotels and Lodge Nigeria Limited nke dị n'Imo Steeti ana m ekene Ezeringeti na Malaysia nọrọ mmọnwụ Agu Ochi Ogu ekene gị onye ọma njem ọnụ Ezeringeti bịa ana m ekene enwere ndị ejeje mba ka ije kene odogwu obi agụ izu ọgụ Chief Oluchukwu ogbu agụ obi agụ izu ọgụ bịa nọzikwu ya nwoke mee ihe tara akpụ ọdụ mfe obi agụ na izu ọgụ ana m ekene ife ga-eme gị ime ndị iro gị ọnwụ ga-egbu gị gbo ndị iro gị ife ga-eme gị ime ndị iro gị obi agụ ogbu ya akụbilo n'izu ọgụ aka ji produce ndị awa na mekene CEO Simple Prince Associate International obi agụ izu ọgụ daalụ Obiagụ